Ehe, ya ndị be anyị ekene m unu. Mma mmanụ o daalụnụ. Udo ga-adịrị mụ na gị bụ ndị chọrọ n'udonu, mana onye nwe anyị nwe eluigwe n'ụwa bụ Chukwu abịa ama ya Chineke nke Abraham sokwa mụ na gị anyị gbasie mbọ ike ka anyị chọọ udo, to be at peace with everyone if possible. O nwee ihe o ji kwuru ya bụ okwu. Without udo ka ezin ka there will be no togetherness, and without togetherness o nweghị ihe a person mmadụ ma ọ bụ mba ya nwee ike ya achieve. Ya ka anyị na-atụgharị uche na the directions ebe amamihe dị, anyị ga-esi nweta amamihe nke si n'igwe, ọ bụghị nke n'ụzọ nke ihe efu. Ma n'ime ihe niile anyị ga-aga n'iru na nsị ka m mee nwa onyonyo a na this Sabbath morning depending na my side of town na US ụtụtụ, ụfọdụ ebe bụrụ midnight kịta, ụfọdụ ebe bụrụ mgbede, ụfọdụ bụrụ efifie. Ma n'ime ihe niile asị m nke onye chiri nnọọ si zeelu ya, nke onye sisi wee sọọlụ ya si mee gịnị si weli ya sọọlụ ya, maka na and ebe onye ọbụla nọ ya nọsie ike. Enwere ike ebe ị nọ lụọ ebe ị nọ ha na-agụgụ, mana agwa nga eziokwu, no place like home. Ịfụkwalụ ihe sie ike onye ọbụla aza afa nne ya, o sigokwu ike asụsụ Chineke nyere gị ọkụ ya ka ihe azọzi, obodo nna gị ọkụ ya ka ihe azọzi, o nweghị na ezinụlọ gị na ụmụnne gị na ndị be nna gị na nne gị ka ị ga-azọzi. Dịka ndị Igbo, anyị bụ ndị Igbo na ha na-azọ, anyị ga-ebu ụzọ zọtakwa n'onwe anyị bụ ndị Igbo as a people, as the people of Israel, maka na our culture dị similar to that of the Torah or the instructions Chineke nye Moses n'iwu ya for ụmụ Israel. Omenala anyị niile, mana ọ gwara na ọgwa anyị eji ha akwụkwọ nsọ before ndị Britain wee bịa, ka ndị Scotland, ndị Europe wee bịa oziọma before Romans bịa nke ha, a na-ekwu America bịa. Israel abịaghara mụ na gị oziọma, mana Chineke ji aka ya wetara anyị oziọma Israel ya Sabat, ụkpụrụ na ikpe na iwu Chukwu, omenala Igbo, nsọ na iwu omenala Igbo, ọfọ na ogu ya bụ eziokwu na justice. Anyị na-ekwu eke, oye, afọ, nkwọ. Ihe a bụ Angel Michael, Gabriel, Uriel and Raphael, the four great beasts Chineke ji alụ ọlụ. Ha nwechara amị isi dị iche iche in ranks, etu o si dịkwa na side nke the other side nke Chineke kekwa agba ọchịchịrị nwekwalụ ndị nke ekwa na four corners. Enwe agbara na-achị n'ikuku, nwee nke na-achị na mmiri, nwee nke na-achị n'enu anị, nwee nke na-achị n'ọkụ. Agbara Arụbunago, Satan, Lucifer, darkness, evil. Abịakwazịa mgbe na-ekwu okwu Kraịst ọ Yeshua ọ ọkpara Chineke, ha wee ju ọkpara Chineke wee nyekwana ya na saịdị nke ya eke, oye, afọ, nkwọ. Angel Michael, Uriel, Raphael and Gabriel, ha nwechakwa ndị agha. So depending na ebe onye si wee malite na inebanye anya na mmụta maọbụ ime ihe nchọpụta, nwee ike ịchọpụta eziokwu, yes, site na ịgụ akwụkwọ. Nwee ike ịchọpụtakwa eziokwu site na agụghị akwụkwọ, site na ekpere na ibu ọnụ ya by mkpughe. Chineke Chukwu si wee kpọọ ndị hidens, ndị agaghị skuul anything, ọ by mkpughe ka o si kpọọ ndị amụma, zite mmụọ ya, ndị a na-afụ mmụọ ya, mmụọ na-agwa ha okwu, ndị amụma prophets. Onwe ha akwụkwọ ha agụta ya n'akwụkwọ nke revelation a, nke a by revelation. So na nna ekwu na-asị
na n'ime obere ekpere a m ga-ekpe bifo a gaa n'ihu wee chịkọọ na o nwere ihe nji wee na-emere onyonyo a n'ụtụtụ a na dị Sabade ọ ụbọchị udo ka ọ bụghị ụbọchị agha, ma yet anyị na-ayọ Chukwu maka ọ dị mmụọ na-achọ izubata dịka onye ori iweta ihe mmegharị anya ma ihe ndị ọzọ ka onye nwe anyị nọchigide ya n'agha. Amen. O wee bụrụ na m ga-aga n'obe n'iru mmalite na Hibru adị ya nwa oyibo wee banyekwazịa n'Igbo na Sabbath morning. Shema, O Israel, Yahweh Elohinu, Yahweh Echad, Baruch Shemunka. Iji gwa mụ na gị eziokwu, Chineke anyị bụ ndị Igbo, ọnya bụ Chukwu. Chukwu nke Israel bụ Chukwu, anụ ofu Chukwu ka ọ bụ, ọ dịghị ịbụa. Ọnya kere aka nri ka kekpe, o kere ife ke ọchịchịrị. N'ime ọchịchịrị ihe dị ya dị egwu, n'ime ihe dị ya dị egwu. And iji wee gaa n'iru, ofu Chukwu ka ọ bụ, ha adịghị etu a si Chukwu nwa, Chukwu mmụọ nsọ, mba. Ihe ị ga-aghọta na ya bụ na mụ na gị ma Kraịst, we are just gods. We are gods. Even ma ndị mmụọ ozi, they are gods, but not God himself, not God. We are gods. Apart from God himself, every other thing o kere eke na-eku ume bụ mmadụ, bụ gods. Nye obere chi. O kere anyị n'oyiyi anyị na-echetazikwa. So okwu o mere ka ọ bụla arụ bụ Kraịst. Ihe o kere eke. Ọ mmadụ ka ọ bụ. A tụrụ ime mmụọ n'ike mmụọ nsọ, ọ mmadụ ka ọ bụ. Anụ arụ ahụ bụ mmadụ, mmụọ na mmadụ ka ọ bụ. Mana n'ime ihe niile, ọ bụghị Chukwu ka ọ bụ. Abịa ya sị na Chukwu nwa ma Chukwu mmụọ nsọ, asịzi ya na Chukwu mmụọ nsọ, mba. Na Chineke kwuru ya ga-abata n'ime anyị biri, o kụnyere anyị ume nke n'ime, ọ mmụọ ya bi n'ime anyị. Ọ pụtaghị na Chukwu mmụọ nsọ ka anyị bụ. Ifuge. So ụmụ interpretation ndị Rome ji aga na ndị Katọlik, mba, ọ dabaghị. Ọ ka mma na mụ na gị kwete na okwu ọnụ Chukwu bụ Jizọs, bụ light, bụ day, na ihe niile sotere ya. Ọ bụkwa hafụ a nke nyere anyị nsogbu, debere anyị n'ọnọdụ jọgburu onwe since. Half and candy gospel ma milk gospel bụ for a time. Ọ bụ ka anyị dwellzie, obi is a boy, ka anyị dwellzie n'ime forever. Wee nọbazie agha ụka. Abịazie ịgwa gị na ị atakwa anụ ma ọ ọkpụkpụ dị n'ozi ọma, anya bụ the full gospel. Esi mba na onye a na ndị abịa na ọha na-eme n'ụdị na ha ya sọsọ ha ya eji anaeze na ọha ma karịa. Anụba ọgụ ụka nọọsụ na ụka nke ha, na ọsịghị na ụka nke ha. Anụba ọgụ ụka. So ụmụnne m, mụ na ogbudi temple Chineke kwuru na ọ ga-ebi n'ime anyị. O wuru anyị na ya ga-ebi n'ime anyị. Ọ bụ n'ụlọ come together for fellowship, the very important holy convocation. Mana ọ na ime okwu nye nwa kwuru. Ọ bụ enwe ihe ga-azọpụta gị ma ọmụ okwu Chukwu kwuru, ọ bụ okwu mmadụ kwuru. Ọ bụghị nghọta nke ụka na nzukọ nke ụka, religion, ihe niile. Mba, okwu ọnụ Chukwu ka a na-ekwu okwu ya. Okwu ọnụ ya bụ commandments. Gịnị ka Chukwu kọmandị nọ ihe anyị ga-eme wee nwee ndụ? Commandments. Ihe niile e nyere n'iwu. Ọnya bụ kwọnụ ya bụ. So ị na-esi na milk na-aṅụrụ milk. Esizi n'ọnwụ na ya n'ọsọ milk ka ị ya aṅụzi. Mba. Ọ ya afịa gị ahụ, onwe ebe o ya elu ọfịa gị ahụ, efu niile dị anụ. Ihe niile a dị mkpa n'ime arụ mmadụ. Ịdị dị anụ, ịdị dị ọkpụkpụ, ha ncha na were ọrụ ọ na-alụ. So ya jedebe na milk, jedebe na kandi. Efuge, ịma njedebe dịka ndị Katọlik ma ndị Kristian si anyị 90% jedebe. N'ebe a ka ha jedebe. Ị na-agwazi ha na ha ya agbagotekwu na Chukwu chọọ ka ha bụrụ nna na mmụọ. Na Chukwu chọọ ka anyị bụrụ, anyị niile bụrụ spiritual giants. Ka anyị wee nwee ike ịkwụrụ n'ụnụnụ, wee dị ebe idifiti na inwe mmeri. Agha na-abịa na nkaba agha ebidokwa nke bụ mmalite n'ihe mgbunu. Ọsọ ndị na-eje Kano ma ọ bụ ugwu Awụsa kịta, ọsọ ka na-abịanụ. Agwa m unu eziokwu.
o nwere ihe ndị nsọ na-eme ka mmata na ụbọchị izu ike a ọ mkpughe maka ụfọdụ n'ime anyị ọkacha ndị IPOB na-agwa mgbe niile onweghị unu abụọkwanụ more Igbo than any other Igbo man. You are not more Igbo. Nnamdi Kanu himself, ndị ụmụnne anyị, you are not more Igbo. So ị na-aga n'ihu na-agasi ike na-eme ka onye ọbụla sobe gị n'azụ, onye esoghị n'azụ ọ bụrụ Sabo ma ọhịa mba. Ị na-aga n'ihu na-eme n'ụdị na ọ bụ IPOB. We are all indigenous people. O nwekwa n'ebe ọkwara Emeka sịrị bido onye rejistara ihe a na London, IPOB. So kedụziri nke ụmụazị ọtụtụ ndị bịa IPOB before asịghị join ya ha before ya mara ihe ijoin izi ha akọba ọnụ sebe okwu. Mana ka m gwa mụ na agụba IPOB na nsogbu IPOB soro bụrụkwazi alị sefụ Mazọbụ soro bụrụkwazi alị ndị niile bụ grupu maka na anyị nwecha styles, onye ọbụla nwee style nke ya and anyị bụ ụmụnne. Anyị nidere amamihe o karịa na-askatazi onwe anyị fọda na-akpa otu na-akpa iche iche na-asị nọ nka onye ka mụ na ọ bụ egwu anybody ihe ọ ga-eme. We have to dialogue continuously until onye ọbụla enwee nghọta. Kedu ihe na-amachapụ buru ụzọ gaba n'ihu ebe ka ị na-agbaga? Ịbụ Chukwu ịma ihe bụ dị n'ihu ịma ihe bụ uche Chukwu. We all want Biafra. We have fought for it. And onwe ka anyị gara inweta Biafra. Mana anyị ga-echere ka Chineke buola anyị ụzọ kpere anyị azụ. Anyị ga-eji nwayọ. Ngwa na ozi bịa today ka ị wee ghọta ozi bịa taa. Unu amụ na ga amada na ndị Fulani akpọọ na ndị Yoruba asị n'ụdị pụrụ iche. Mụ na ga ama nka. O nwere ihe apụta. Ọ Chineke merie mgbe ndị Fulani kpọrọ ndị Yoruba asị. Ka ọnụ na ama ha na ọbụna ha na Yoruba dị n'udo na eventually gụwaba IPOB anụkwa ọgụ wit ndị Nigeria nke Yoruba na Hausa ga-adịkwa together na Fulani ga-adị together. Ọ bụ ka ị esi chọ ka anụkwa ụdị ọgụ ahụ ị na-adị ka ị wee nwee freedom. Ọ bụ uche Chukwu ya kpatara ị ga-ama na uche Chukwu. Ọ bụrụ uche Chukwu ịgwanụ m na uche Chukwu kedu connections iji wee nụ such ọgụ again? Ịmakwa na ọgụ ọbụla a na-ekwuzi okwu ya no holy war, Islamic and Christian or Jewish war. Ịmakwa na ọgụ a na-anụ kịta abụ ọzọ ọgụ nke ebe ka ịmagbu na amakwa. So unu ihe ị ga-agwa m ga-anụ bụ na ị ga-akwado, anyị ga-akwado ọgụ, na-ekwu okwu na-akwadoro ọgụ, na-ekwu okwu ọgụ ma kwadobe ike biudube negodo ividi ndị Fulani ụfọdụ ha mazi ihe karịkwuo mụ na gị. Ha gba nkịtị kwadobe wee bata na 2015 kwadobe planụ ba hazibe wee bịa were ọnọdụ welusie all the key strategic positions na Nigerian government, all the service chiefs n'aka ha. Kedu ihe fọnụ? Achọghị egbuo gị frame wee up konye gị n'isi ị na-enye news the world ya aghọtazi nke bụ nke ị nọrọkwa ebe a na-eme mkpọtụ na-ekwusa okwu. So mụ na gafube frustration mgbe anyị ga Chineke n'iru anyị ka ya afụnụ ihe dị egwu. So anyị nwamere onwe anyị nweghị onye mere anyị. We need to come back to our Chukwu okike abịa ma ụkpụrụ na ikpe na iwu usoro nke ya okwu ọnụ ya asụ ụmụ Israel anyị ga-eme okwu ya maka onye bụ onye gbara amarị na 1999 ya ga-ekewa Nigeria into 3 or more. Mụ na gị ama nka ụfọdụ ama anyị na-ekwugoro so Biafra anyị ama ha na ọ chọrọ ikewa na onwekwa arịa ụmụ ya sef na Middle Belt, o nwere ụmụ ya na Datu North, nwee ụmụ ya na Yoruba land. Anyị amarọ anyị che nọọsụ Igbo bụ ụmụ Chukwu, ụmụ Abịam, ụmụ Israel n'anya ụmụ enwere remnants of Israel na asụsụ obodo dị iche iche. Chineke scatter these people and ọ mmụọ na-abịa were anụ arụ bịa ụwa. Ọ bụrụ anụ arụ na-eji mmụọ abịa, ọ mmụọ ya. So mụ na ga ama mmụọ o tinye n'ime anybody. So anyị enweghị amamihe mana anyị chere anyị nwere amamihe. So n'ihe nji eme vidio bụ ka ọ gaa afọ eleghị anya o nwee ndị ọ ga-azọpụta enye udo kpọghachi azụ ewesui. So n'ozi nji onye nwe anyị kpughe n'ụbọchị izu ike bụ na ịmakwana ndị ka m gwara na ndị Fulani akpọọ na Yoruba asị nya ịmụ ihe ọbụla ịma ebe ọ na-eje. So nsogbu adịgo n'ebe Fulani na Yoruba dị. Ọ ihe ga-enyere ndị Igbo aka, ọ ihe ga-enyere ndị Old Eastern Region aka. So ka anyị gwere nwayọ na Chineke nọ n'ọrụ. Ọ bịakwute Chukwu gịnị dị ike karịa Chukwu omume? Ọ dịghị ihe dị fịara Chukwu ahụ. Onye kere ihe niile pụrụ ime ihe niile. Ọkwa mụ na ya na-ekwu ya
yet anyị na-ebekwa akwa na-ewe iwe na o meghe nka. Ọ maka na ya anọghị n'usoro, ị nọ n'usoro ị nwee ndidi, onye gị udo, nye gị ọṅụ, wee ruo nye gị ndụ. Ụmụaka na-anwụ, ndị be anyị na-anwụfusi for nothing. Onweghị onye chọrọ ndị IPOB in particular. Take precautions, be cautious. Ịpụta n'ogologo ụzọ express, ị na-anya n'aka ekpe, n'aka ndị befe cross wa, ịma njizi hoi Nnamdi Kanu is another savior. Oh yes, he's a savior. You too can be a savior. I can be a savior. We are saviors. Nnamdi wee savior, yes. Mana ihe na-emezi uche ga-adịzi n'ihe ogologo ihe efu na-abụzi na ndụ. Life is good. Uche gị adị na ndụ for you to be alive. First, ndụ bụ isi. A na-ekwu ihe ụfọdụ mụ na ga kpafuo, anyị eneru ya anya. Iwe na-ewe ndị nsọ na ụmụ ihe ụfọdụ, mana Chineke ya azọpụta mụ na gị. Na ihe eji emeri vidio a bụkwa ka onye nwe anyị kpọghachi akọ na uche anyị ụfọdụ n'ime anyị azụ. Onye ga-anwụrụ ga-anwụ. So agwa ngosị gị na today ndị Hausa akpọ na ndị Fulani asị ịfọ na nsogbu. So ndị Igbo wee nụ nwee na ọ bụghị ọgụ anyị zini. IPOB wee nụ nwee na ọ bụghị ọgụ na mụ na gị na-abanụ. Ka anyị ndezi anụ na ọzọ ya na nchenụ were amamihe wee na-enezi anya wee na-enwe mitin anyị. Mfụgodo onye amị na polisi n'ụzọ bụrụ onye IPOB tụfusie m ihe niile nji pụtasị ya hello. Na Moscow na-enwe secret service, undercover agents, underground, all this going dark. Ịmana mụ na ya dị cautious. Anyị ga-enwere amamihe. Onwe ebe onye eruo idina ya, even Abraham deny nwunye ya along the way. Unu agụtaghị ya n'akwụkwọ nsọ ka o wee dị ndụ. Ma na Chukwu ka ọ dịrị zọpụta nwunye. Ndị Chukwu zọpụta nwunye ya jekwuru ụdị eze. Ịmakwa na nwunye onye ozi egwu na-atụkwa nwoke wee tie na nlọ na mkpughe. Kedu ihe Chukwu apụghị ime? Ọ maka na ya amaghị Chukwu. So ihere ga-eme mụ na gị maka na amaghị Chukwu a. Ihere kwesịrị ime mụ na gị maka na Fulani bịakwuzi mara ihe karịa anyị n'uto amaghị Chukwu. Akọ na uche anyị na amamihe anyị fuo. So n'ihe nji ekwuru ihe anụnwa bụ nọọ ozi ọma ka m na-eje ihe ịfụrụ. Ozi ọma nke ndụ maka my people anyị ka m ji asụkarị ya n'Igbo. My Igbo people in diaspora. Because ịbịa n'anya mgbe ndị Hausa kpọziri ndị Fulani asị, ifugo niile most of the Arewa people ọkwa ndị Hausa ha na-ejekwa ụwa zuru ike. Ifo na o nwere ihe dịcha n'okpuru mụ na gị ama ha. So ka a na-ene Chineke anya. Ndezi ndị Yoruba Fulani akpọna ha asị, ọ Chineke weta nnukwute division a. Echetara m ihe o mere na Tower of Babel. Wee bịa tisasịa nye onye ọbụla na different languages. Nsogbu wee dị. Onye ọbụla gbasasịzi onye ọbụla onwezi onye na-aghọta ibie. Ka onye ọbụla wee nwezi isobezie n'eze n'afa nna gị, mara ụmụnne gị ndị na-asụ the same language. Unu azọba onwe unu mara ebe nkewa. Chineke abata gị ikewa Nigeria, divide Nigeria n'onwe. So ndị IPOB biko, nothing like picking up arms, but try ya ka build arms, try ya ka secure arms, try ya ka ịkwado na after all anyị ga-enwe gọọmenti eventually. Eme ihe niile onye nwere bụ ngwa ọgụ ewekọtasị ya wee tinye na the side of defense. So na ihe menu bụ na ọ dị mkpa ka anyị dị ndụ. Onwe onye kwesịrị ịnwụ n'ihe anụ efu kama na ọ dị way the style IPOB ji wee malite ihe a. Aka ebugodo ụzọ nwee ndidi were ozi ọma wee return gbagodo ụmụnna anyị back to our Hebrew heritage. Aka enwe ndidi sitegoro n'ozi ọma wipe away illiteracy of Torah or the instructions of the law of Yahweh. Yana other so many lack of knowledge dị n'etiti mụ na ụmụnne anyị. Ọ ihe aka ebidogodunu a na-akpọ ya to dialogue, continue to dialogue. Ma ndị Igbo leaders a na dialogue, ọ bụghị ajụ itipụ kọlụ gbagobe gbadaba merie video publicly kwuru media everywhere. O wee fụ na gị na ụmụnne gị bụ ndị elders ma ndị leaders ndị Igbo ma ndị gọvanọ sef adịghị together. Ịfụzia ndị gọvanọ so ha na-enezighị anya na-eneghi ọkwa IPOB ngwajebenu agbazi agha nkịta onwe ihe na-emeghị ha ya ekwu okwu. Then ka ezi ka mba ụwa ya esi na-ene mụ na gị anya ịfụrụ na ya mara ife. So ka Chineke nye anyị amamihe in the name of Yeshua Selah. Aha Chineke ka a ga-agọzi agọzi.
aha ya wee nna anyị dị ukwuu, haleluya. Aha Chineke anyị dị ukwuu, haleluya. Aha Chineke anyị dị ukwuu, ọ dị ukwuu. Kwenu hozana, ọkasị akasị dịrị ya wee gosinu na nke ndị agha, Chineke nke abịama, Chukwu eze a na-ekpesịrị ọgwụ, ọ dị Hebrew God ka ọ bụ onye gwa anyị mmeri na anụ. So ka ọ dịgodu na etu a ka anyị wee banye ofufe Sabbath morning na na-ekwu okwu ịzọbatu the Holy Convocation mkpokọta, ka mụ na ụmụnne m wee were 2 hours wee fee Chineke ofufe, dị otuto no na-arụ ihe dị ukwuu, nya jijiri ede. So ka nna nọnyere mụ na gị na ntụgharị uche anyị niile, batakwa na ndụ mụ na gị na ezinụlọ anyị, ime ka anyị mata nyanwa, nye anyị okwu ọnụ ya, nyekwa anyị mmụọ ka anyị wee nwee ike isonye n'okwu ya, ka o wee dịrị anyị na mma, ka anyị wee nwee ndụ na arụ ike. Mana mụ na gị echefukwana na nsọ ọkwa ya bụ the goal, holiness ọkwa ya bụ the goal, ọgbakwa egwuregwu. Mgbe eme ka ịmata eziokwu banye Chukwu, iwee kpachara anya willfully, kpachara nnọọ anya intentionally wee jee break iwu Chukwu si n'ọkwa transgression of the law consequences na ịmara wee jee mee, nwanne m, ịmara nụ mgbe ịma ahụ wee mee afụfụ dị ya with mercy, mana marazia mgbe ịma wee mee ịga Hebrew 10:26 ọ sị na no mercy, maka na ịmara ugwu ịnabatago eziokwu, ịnabatago onye bụ Kraịst. Ọ na ya nwụrụ gị second time asị ọ kama gị nwa nwụọ. O nwere m chegharị abịa chegharị ya, ọnwụ bụ judgment ya, and the judgment ya bụ mercy, ịnwụ n'ime Chukwuzi. Ọ ka mma mmadụ ịnwụ n'ime Chukwu, maka ichegharị ya nwụzi ya n'ime Chukwu, ọ ka mma. Mana ọ dị mma ka anyị dị ndụ, ka anyị kpachapụ anya na ihe ọbụla emetere o were isi eburu mkpụrụ onye kụrụ ọ ga-agwọkwọrọ ya. So n'ime ihe niile ka ọ dịgodu na etu a, ka anyị wee jee chịkọọ ụbọchị izu ike. Shalom and Shabbat Shalom to our people ndị tetego n'ụla, in the name of Yeshua. Yeshua bụ Jesus, or Hebrew name of Jesus. Ndị Europe na-akpụ ya Jesus, anyị nwa na-akpụ ya ọkpara Chineke. Gbọ nda onye na-anụ ihe m na-ekwunu. So ka onye nwe anyị gọzie, chebe anyị ma mere anyị amara n'ụbọchị izu ike a, in the name of Yeshua. Selah. Ya bụ ise.